Ewe orejele Nigeria make you iga mati ihe o. If Nigeria do you iga mati ihe o. Ekwere mmadụ Nigeria make you iga mati ihe. Ọwụ na ihe m gwara nwata ga-eme kedu ihe nji wee bụrụ ya okenye. Ọ bụ na ihe Nnamdi Kanu gwara ka ha si ha bụ ndị ndu ala Igbo. Ọ bụ na ihe ọ gwara unu emezughị kedu ihe o ji wee bụrụ na onye ndu. Maazị bụ onye ndu, maazị bụ onye amụma, maazị bụ okenye, maazị bụ anya hụrụ echi tupu ya malite wee mewe. Kedu ihe bụ isiokwu anyị? Nigerian federal government order to confiscate 40 properties of Ekwere mmadụ, ikpuchiko 40 bụ ihe nke Ekwere mmadụ nwere. Anyị ma na nwanne nwoke Ekwere mmadụ bụ onye nke nụ UK ka ọ bụ London dịka ọ dị ugbu a n'ụlọ nga n'ihi na a kpọrọ nwatakịrị ga were akụrụngwa ya iji wee hụ na nwa ha nwaanyị nwetara ọgwụgwọ dịka ọ chọrọ, nke bụ organ harvesting. Na-esi nka wee nwụchie wee tọọ ya nga na ọ ka anụkwa na nga ruo ọbụladị afọ na-abịa abịa. Maka ọ dị ugbu a ozi nne efere mba ụwa kemgbe ụnyaahụ bụ na Ekwere mmadụ onye ka n'ụlọ nga ka federal gọọmenti gara wee machie ihe ndị o nwere ruru 40 ụlọ na otu ihe ndị nke ọzọ, ma ndị nke nụ Dubai, ma ndị nke nụ UK, ma ndị nke nụ US, ma ndị nke nụ Nigeria a wee kpochike ihe niile. Menjiwa sị Nigeria mee gị ihe ị ga-amata ihe. If Nigeria do you my brother you go know something. Kedu ejuele agụ ya wee egwu. Nigeria mere ọjụ ụzọ. Says he is not bothered by threats to his life, as is determined to prosecute the many pending cases under trial, including that of former governor of Abia State, Orji Uzor Kalu. He made a statement during the weekly ministerial chat at the state. Nigeria mere Rochas Okorocha were prayer warrior. Come for my rescue. Come and help me, my Lord, my God. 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 No. I thank you, mighty God. Okay. Thank you. Can I open this door? Don't you open it? No. As I hit that thing, just to give peace. Nigeria mere ọtụtụ ka ha rabụ ndụ ndọrọndọrọ ọchịchị enwe n'ala Igbo. Nigeria eme. Now, Chairman of the Economic and Financial Crimes Commission, Abdurrashid Bawa, says $153 million and over 80 properties have been recovered from a former Minister of Petroleum Resources, Dizania Alison Madweke. The 80 properties recovered were worth about $80 million. After a 4-year trial, the former National Publicity Secretary of the People's Democratic Party, Olisa Metu, will now spend the next 7 years at a correctional facility. Absolutely. This is due to his conviction by the Federal High Court in Abuja of money laundering and criminal diversion of funds to the tune of 400 million naira. The charges were filed against Mr. Metu and his company Destra Investment by the Economic and Financial Crimes Commission. In his judgment, Justice Okona Bang also ordered Mr. Metu to pay the sum of 376 million naira to the federal government. The earlier we realize this, the earlier every one of you realizes, the better it will be for us. That Nigeria is not for us. How many times would they tell you before you know that Nigeria is not for you? Ah? You be mumu. You think say they wise. You are a mumu man. You are a mumu man. Adịghị m asị na ha lụrụ ọgụ ibuso mpụ na aghụghọ agha. Ha chọrọ ibuso mpụ na aghụghọ agha. Emere otu esi mere nwa ugo ga-emekwere nwa egbe. Kpara nwere a na-adị eme bụ ihe na-eju anya n'ụbọchị taa. Anyị na-agwa ha na anyị na ndị a esoghị na apali gbakọrọ osisi abụghị na apali na osisi ahụ abụ. Ọ nwere ihe a na-akpọ apali na-adị agbakọ ukwu osisi. N'olu Igbo a na-akpọ ya parasitic tree or parasitic plant.
na bịa gbakọ osisi ọzọ na-esisi na osisi a wee na-eri nri na-eto na-achọkwa ka ọ kpagbuo ya osisi ke obi na ya. Ndị Igbo wee ndị egwuregwu a wee sị awụrezi ibi n'osisi awụrezi ibi n'osisi awụrezi ibi n'osisi na o nweghị okwu obi n'osisi aha obi n'osisi a na ọ ya na osisi ha wụ kama obi n'osisi a na ọ ka oshi ya wee na-eri nri. Kedu ihe bụ isiokwu m n'ụtụtụ a bụ na ụmụnne anyị ndị aga wee were ndị Hausa Fulani ndị wee gbakọọ ha si na ha na ha wụ ma kwa ụbọchị a na-egosipụta na anyị na ha awụ oge ma otu na onwedị ihe jikọrọ anyị na ha. Kwa ụbọchị ha na-egosipụta na nwanne ihe ọ sọgbara gị mere onye igwe na ya lawa na ọ ga-abụrụ gị ike. That's what they are just showing to us. No matter what you did for a bike man, once he's going, he must give you the backside of it. He must show you the backside of his anus. No matter what you do for an ingrate human being who will never appreciate you, if you like, give him your life. Ekwere mmadụ, 40% of his property confiscated by the federal government of Nigeria. Why? He's an Igbo man. The Northerners are there. Nothing has been done to them. The Southerners are there. Only few of them have been attacked, but every Igbo man rising politicians must be dealt with. Once you speak for support of Biafra or against, provided your name has an Igbo and you are from Igbo, just forget about this. They are using Hope Uzodinma today to get what they want. After, they will still kick his butt. Later in the day, they will still kick his balls. That is just the simple truth. Hope Uzodinma, he was going to make one time. Mboblu umurejuru. Haga baga oku na pramo. Ba ya bali gielu. Ge mata na apare. Nani bakuru uko si na wo ya uko sewu. Ọ na-awụ ihe na mgbe ọbụla si na ụmụnne anyị aga na ayọga ndị Hausa ndị ayọ naanị ka ha wee bụrụ gọvanọ. Ụfọdụ ga-eburu tankers of fuel kerosene naanị iji gwee ya otu emi ayọ ka e wee bụrụ gọvanọ ma ka e wee bụrụ nke a maọbụ nke ọzọ. Na ọ bụ n'ihi ka e wee nye Ifeanyi Ụba gọvanọ ka eji were Nnamdi Kalu. Mana ọ ga-emechi unu vam n'anya. Iko ekwere mmadụ. Congratulations. Nigeria don't do you again. They go still do you more. Hey, mene ya ga na eme gị ọzọ. Mumu. Hey, they call you Mumu. Say you no get your sense, so your ama here don't make you a better Mumu. Do me a favor, please. Get out of here. Get out of here, man. Shit, I'm saying. Get in Igbo. Get out of here for real. I'm saying.